Yes, this is your boy. We're here for EKG's Facebook fans, Twitter fans. This is your boy Dubonge. Peace. Yeah, Mazi, good afternoon, sir. Good morning, sir. Good morning. I see camera to you, sir. Afambo Peter Nwankwo Ogweri Nwokori otu nwa nze aka n'obi n'izu ọgụ. Otu aka ọ dị. Maazị, anyị hụrụ ma ewu ma ọkụkọ na ihe dị iche n'ebe anyị sị ka anyị mara ihe ji ihe ndị eme. Ya ihe iji efu ihe ndị eforowo maka mmemme anyị na-eme kwa ahụ a na-akpọ Ikeji nke siri n'aka were fere n'aka Ogweri merie Nwankwọ na Okafọ nwa ya merie Okori Nwankwọ bụ nna m merie o wee maruo n'aka azị nna nwa Obi aka ji ọfọ bụ Ogweri nya ka anyị na-eme taa ka m gbọkuo ndị nọ n'ana ka ha nyere ụmụazị aka nyere ezinụlọ aka ka ihe na-emebe ndị ọzọ ma ebe anyị onye chebe njọ esoye onye chebe mma esoye onye chebe onye oyi egbu ọnwụọ ndị ichie etiwuo onye ahụ ụmụ anyị ya apụ kpata ego ọbịa n'uju nwa di ya na m nke aji ego ana m ene anya ka o buatara m ego injinia Emmanuel ana m ene anya ka o buatara m ego nna ha ukwu General Overseer bụ eze Iroko Iro nwa Chukwu gọziri otu nwa bụrụ agụ nwa ya ka anyị chọkwara ka ọ na-aga n'ihu ka ọ dụrụ ya mma dụrụ ndị niile n'obodo oyiwe mma Ugo Eagles Paras ka ọ dụrụ ya mma ọ dụrụ Chinonso mma ọ nọ n'Osaka Japan ka ihe dịrị ya mma ka ọ dụrụ Chibike South mma ndị niile a na-akwado ọpụpụ ndị niile a na-awụ ọmụ ka ha jebute ego ka ọ dụrụ ha mma ihe ọ bụla ibe ha na-eme were akpata ego ha egbuwe na mmadụ ha buru ego nọta anyị na-asị na ọ ya adụrụ anyị mma dụkwara unu nwa ndị bịara ka unu join ya anyị mma dụrụ Morini enyi anyị nwaanyị enyi Ọbịanuju mma dị obodo oyibe ọ ga-anụ ya ọ bụkwa na onye ọya abụ ọnụ odobe ya na Naịjirịa larụba onye ọcha mba Ọbịanuju nwa m ya anụ dị otu ahụ m gọrọ na Morini ka ọdụ o ya anụ dị ndị ji ego anyị achọghị ndị oyi ahụ anụ ana m akpa nne ekpere amaka Chiamaka enyi anyị nwaanyị o ya anụ ezigbo di ndị ọbụla nọ n'ezinụlọ anyị ya anụta ezigbo di olezizikwe ma onye achọghị ịnụ o merube nke dị ya mma akada onye mma oti n'isi ụmụ anyị niile ndị toruru ịnụ nwaanyị ya anụ nwaanyị a mụrụ ha amụ ha ya amụkwa mmadụ anyị ma akpacha akụ rie akụ ihe akụ ya egbu m mma arụ ụlọ biri n'ụlọ m biri m rụrụ mma akọ ubi rie mkpụrụ ubi m ụmụazị a m zụrụ ya azụ m ha zụchaa m mgbe m ji anwụ ewere m ọṅụ kwere ndawerere na-ana otu anyị ka ọ dụ ugbu anyị na-aba na mmemme ije gbuo egwu anyị eji igbu egwu tupu aga na nke maazị ị ga-agwatụ anyị obere ihe gbasatụrụ ihe Ikeji a na-aga ime kọwatụrụ anyị Ikeji a ntọala ya wụ na ndị nwe obodo ndị nwe Izuọgụ na onwe ya ha nwe obodo mgbe ha bidoro Ikeji a anaghị etibu mmọnwụ ebidorie na-eme omenala Ikeji without iti mmọnwụ wee ruo mgbe eze nwaanyị n'Oru mepụtara ihe a na-akpọ mmọnwụ
maka na di ya nwụrụ ụmụ di ya were kpawukata ya megide ya ihe nwa otu a na di ya nyere ihe n'ịkpa n'oke ọhịa nwaanyị ahụ ha ekwe na o ya eje ka ọ ihe na ya nụ o megide o wee jee ebe ndị na-ahụ ụzọ ha gwa ya na oge ahụ ụmụ di ya ji eje ọrụ ruo ha anaghị na o ya eje gbuo mmọnwụ kwa akwa tie aka n'ime ya tie mmọnwụ nọrụ n'ime ọhịa ahụ na oyi anọ n'ime ọhịa ahụ ra ngwochi na onwe ya eme ma ọnụ ha na-aya eje ọrụ na ana den ka oge ruru ụmụ di ya niile na ụmụ ha sokọrọ bịa ọrụ at a time ka ọrụ na-eseti eze nwaanyị n'olu wee tipụta witi mgbajara ya nke gbakọta ụfọdụ fentiri efenti ụfọdụ eburu ha ji ụlọ ọgwụ ụfọdụ gbakọtara na-asị na ha hazi ewe na ha achọzighị ka ha jeziri n'afa jekwabe nwoke gwara nwaanyị ihe o ya eme o wee gwa ha na nwanne ya nwoke na-ewe iwe ha kpọọ nwunye ya yọọ ya were ana ya nyekwu ya o were kpọọ nwunye ya ụmụnna ahụ wee kpọọ nwunye ya so were ha sịchazie rie m ihe niile ndị ekwesịrị ikete ka ihe oke niile kwesịrị ruri ebe dị ya nye ihe niile kwesịrị ka enye ya ka nke ihe niile a gachara ndị ọbụla wee ṅomiwezie iti mmọnwụ kwawazie ya n'ụdị nke ha ndị na-akwa nke ọ gbapụtara ndị na-akwa nke aka pụtara ndị na-akwa nke isi pụtara ndị ọbụla wee na-eti ya n'ụdị nke ha arụ wee mee nke ha ọ dị iche wee mee nke arụ wee dọata mmọnwụ rụọ ya n'ụdị pụrụ iche na o nwere nsọ na ihe ikpuru ya na aka gị ya apụta ọkpa gị ya apụta isi gị ya apụta and nwaanyị ahụ anụ ibe a na-eti ya and before ihe ama ihe dị na mmọnwụ ihe ama mmọnwụ kpaa akwụkwọ mmọnwụ den iwee baa otu mmọnwụ pụtazie epụtakwuchie n'ihu ọ bụrụ na imeghị otu a ọ bụrụ na oge ochie ekwuchie mmọnwụ n'ihu o meghị ihe ọjọọ otu mmọnwụ si bido. Maazị anyị nọrọ mgbe ị nọ na-ekwu okwu ikwutere okwu iroko uke so anyị sị ka anyị mara onye ọwụ iroko ọ Nwadiana be Peter Okoli Nwankwọ Oguweri nni ewu Mgbọkwọ Nwankwọ Unamma Nwankwọ mụọ ya onye a na-akpọ onye juru ụwa Johnson iro nụọ ya o jee ebe ahụ were kụọ oke osisi maka na ahụ anyị na-akụ oke osisi ka ọ kụrụ oke osisi ahụ ewee na-akpụ ya iroko oke osisi eze ndị Igbo na Swiss eze ndị Igbo na Swiss nke mbụ obere nwa hụrụ ezinụlọ ya n'anya hụ ụmụnne ya n'anya the boy nwa eji ya matụ ọ ya adịkwara ya mma iroko azụ ya dịrị gị mma ibi na-echeta ndị ọzọ ngụ o ji eko ya akwanahụ ya ibe ọ pụọrọ kpata wee na-enye maka onye enyere onye ndị enyere ejichi ha si enyezina ha ego ahụ otu onye na-eri ya ogo akwụkwọ n'otu ihe eji akpata ego ahụ ka otu onye rie ya ihe Chukwu ji abịa n'ezinụlọ nye mmadụ ego bụ onye ga ego ị na-enyetụ ndị ọzọ inyetụ nwanne gị esikwa na ya sụbara mana onye si na ihe ọma ahụ ị na-eme adịghị ya mma inye ihe ihe ya egbughu so maazị ọ dị ka ote ihe si wee kwuo na ọzi igbu egwu akwa ya egwu dị ọkụkọ dọ egburi dị wee ruo mgbe Ikeji gwuru anyị si ka anyị mara Ikeji a na-eme na n'ihi na ndị bịara abịa ndị mbịarambịa ma ndị Igbo ndị ọzọ ga-ele ihe a ụfọdụ na-ebu n'obi na ọgwụ ma mma ma egbe ha na-ahụgasị na ya so na a na-eji ya emerụ mmadụ ahụ anyị sị na ka anyị jụọ ọgụ awa oke ọha mara ihe ndị ahụ
nwere ihe menụ na mgbede ụfọ ibe ọwụ na adụ 100 enwere Judas n'ime ya. The truth wụ na onweghị ọgwụ ndị izu ọgụ na-agwọ maka mmọnwụ, kama ọtụtụ ndị agbata obi na-abịa egbukiri anyị mmadụ a na-akpọ nọ ndị izu ọgụ. Maka ndị niile anyị Igbo niile na-abịa Ikeji, ọ bụ sọ ndị izu ọgụ na-eme Ikeji. Anyị nwere ndị Asam, nwa ndị izu ọgụ eme na pima a na-akpụrụ ya Asam, ekpe ya ikpe, taa ya afụfụ. Onwe ekwe na ọgwụ anyị ji eme mmọnwụ. Ndị na-ebu egbe na mma abịa kwụ ndị mba ọzọ egbukire anyị mmadụ, ụfọdụ ka a na-enwude chọpụta na ndị mba ọzọ. Anyị anaghị eme Ikeji fe iji gbu mmadụ. Ihe anyị ji eme ụfọ ọṅụ, iji nwee ọṅụ. Ndị ọcha nwere ebe ha, onweghị ihe ndị ọcha enweghị, ha na-eti mmọnwụ be ha. So ihe ahụ tradishọn anyị, omenala ndị izu ọgụ. Anyị ejighị ihe emegide mmadụ, anyị ejikwe n'ihe egbu mmadụ. Thank you. Nna. So ọ ga-adịrị gị na mma maazị. Nna m. Biko ị ga-agwa ya ha na-etu gị maazị. Mbụ Nze aka na obi n'izu ọgụ. Otu onye a na-asị nnọọ, otu onye na-ekwo moto. Ndị ichie bụ Ọgụeri, taa bụ Ikeji ka anyị na-emere unu. Taa bụ Ikeji, omenala unu mere awọrọ anyị nya ka anyị na-eme taa. Taa bụ izu eji egburu unu ego, oyi egbugbu. Anyị wee sị ka anyị mekwa omenala dị ka anyị mere n'ahụ gara aga. Anyị kwere na ọtụtụ nkwa n'ahụ gara aga. Anyị si na ọwụ na ihe bata na-eyi egbu egwu na-abụ na kọmpandụ a n'ahụ a. Ụfọdụ kwe nkwa ọkụkọ, ụfọdụ kwe ọtụtụ nkwa dị iche iche. Egwu na-abụ ahụ kwụkwọnụ, egbuoro unu otu taa, echi egbuoro unu nwanne ya. Chinonso a ma Emmanuel ha ma ndị ọzọ kwechara nkwa ọkụkọ, a ga-egbu ya na-egburu unu enweghị onweghị. Nke egbuwekwa na akụtụwara unu unu na-egbuwena. Anyị na-asị na ọ ga-adịrị ezinụlọ anyị mma, ọ ga-adịrị ngwuru be Peter Okoli Nwankwọ Ọgụeri mma, ọ ga-adịrị ụmụaka anyị mụrụ mma, ọ ga-adịrị ndị nwa di ya na anyị mma. Anyị na-eji ahịa na-abata, ọ na-eme n'ihu anyị anọrọ n'azụ, ọ na-eme n'azụ anyị anọrọ n'ihu. Mmiri agaghị eri anyị, iyi agakwa na-eri anyị. Anyị ga-akpata akụ na-eri akụ, iyi akụ ya egbu anyị. Ụmụ anyị ga na-eje na-abata. Ndị toru ịnụ nwaanyị ya anụ nwaanyị, ndị toru ịnụ di ya anụ di, nụta ezigbo di. Nyekwe na anyị nwaanyị bụ nke aka anyị. Unu enye na anyị ndị chi ọgwụ agagharị na-achọ onye anyị egbu. Ezigbo nwaanyị ka anyị chọrọ, nwaanyị na-edobe di ya ndụ, ọ bụghị ndị na-akọsọ nkọ. Ọ bụ ihe anyị chọrọ. Ọ bụrụ na unu nọnyere anyị, mekwara anyị n'aha ka unu mere anyị n'ahụ gara aga, bupere ụmụazị a Ugochukwu, onwebeghị ihe o wetere n'ahụ a, o nwebere ihe, bupere na ụzọ ka o weta ego, ka emesisiara unu ihe dị n'ala anyị, kwụbara n'unu unu enu. Maka ana m ekwe unu nkwa na nwa obere mgbe bifo aha atọ unu enu achaba. Onye si na onye ha akwụba unu, onye aha nwụọ. Onye si na onye ọma ya emebe unu, onye aha eme uvuo. Ihe ọma ya eme n'ezinụlọ unu. Ibe ọ bụ na unu mụtara anyị, unu ndị ọzọ ya na-eri, unu akwụchi n'akụkụ. Ihe na-emebe ndị ọzọ ya emebe unu. Ndị na-enye unu, unu enye ha. Ndị anaghị enye unu, unu chọọ inye unu enye ha. Unu achọghị inye unu awọkwa ha. Ihe ọma bụrụ nke anyị. Ụmụ anyị niile nụrụ di, ha mebe ọfụma. Ndị di ya nwụrụ, ha biwe ọfụma, ụmụ ha kpataba ego. Ọ ga-adịrị na anyị mma. Emmanuel Ndogo, Uju Ndogo,
ụmụ anyị na-ese anyị vidio ndụ unu ekpere amaka ndụgụ uju ndụgụ morini ndụgụ chiamaka ndụgụ adannezi jeneral ana m eji eme kọntaktị ụmụ nwa di ya na niile bụ Onyinyechi nwa anyị hụrụ n'anya nwa jeriri na mba ma na-echeta na ya emezibe nne ya Ikeji ọpụta ma egwu ọpụta ọkụkọ zụta ji ụmụnne ya bịa keta ya nso chekwa ha anyị si ka ọ dụrụ nwa na mma o nwee ihe ọ na-eme ya mesibi ike kpataba ego anyị ga-ata ọjị ya tata ndụ tata ahụ isi ike ndị ichie unu ya atụ ya n'ogbe anyị ata ya n'ibe anyị atụ ya tata ndụ tata ahụ isi ike site n'aha Kraịst onye nwe anyị. Na weriwe na ọjị ịma gbakwuo n'otu ọjị gbata na mmụọ ngwa